n'Imo steeti na-eje ọkwado na ndị izu ọgụ dị ga-eje kaja tutofu nwa Igbo niile ji biri n'ọdụ ugbo ka ọ ya dado tata ka mụrụ nnekwu nwa tata ka mụrụ odogwu onye ji oji matawa onye ji mụrụ mgbakọ ụgbọ ọ bụrụkwa ọkwa ọja nọja nya bụ Chibuike maka mụna na ụmụ Igbo jiri biri onye dị ka a na-ekwu okwu ya ka njụwa keneli Chukwu ọkwado Maazị Emeka Chris Okeke ọkwado Ome Ihe Nyìrí Ọha one of ndị izu ọgụ dị ga-eje Ome Ihe Nyìrí Ọha one of ndị izu ọgụ ọkwado na n'iche ndị izu ọgụ nke isi eje Ome Ihe Nyìrí Ọha bịa kene bịa mụrụ m ka nnabakene mgbe ọgụ nwati na-emere ibe Ome Ihe Nyìrí Ọha ndị Igbo be anyị happy birthday to you Ome Ihe Nyìrí Ọha dị ga-eje more life more prosperity odogwu nwa mụrụ n'ụkọ nwa ijebe n'ihe jelekene maka ọchọkọ jemegodachi egwe n'ihe Ome Ihe Nyìrí Ọha dike ọkwa ịma na ọ na-adụ mma dike nyere ụmụ ogbenye aka ofu nwa mụrụ n'ụkọ nwa na ọ na-enyere anyị aka Ome Ihe Nyìrí Ọha one of ndị izu ọgụ dị ga-eje ndị na-enyere aka na bagbolibichokwu bịa keneli na mụ bịa kpa ka anyị chike ka bichie gị happy birthday to you Ome Ihe Nyìrí Ọha mmanwụ be m Ome Ihe Nyìrí Ọha na mabịagbo ka nke ọrụ nga ọbụ ọma ọbụ ogologo ndụ na-alụ isi ike ya na ibe akụ na ibe enwe more life more prosperity odogwu n'oya adịrị gị na mma na mụ ekene gị Igbo obi bụ onye ọbụla abịawa kene ka anyị jebebe Ome Ihe Nyìrí Ọha dị ga-eje na ọ na-emechi ibe ike ọkwa ọ na-emechi Ihe Nyìrí Ọha niile bụbụ ọgụ dike na mgbe ọma n'ọya adịrị gị na mma na mụ ichokwu abịago ka nkene gị nwa eke n'ọnụ Ome Ihe Nyìrí Ọha nwanne m happy birthday to you odogwu Ome Ihe Nyìrí Ọha mbụba n'ọya adịrị gị na mma